eji m ohere a Ọlanaeze ekene m unu n'ụmụ Igbo. Onwe ka o si bịa, mana anyị sị ka anyị kenegoro ụmụ nwanne anyị ndị gbadatawagoro, ndị sigoro ebe asị ha na onye Igbo ka ya asị ha na ebe ọnụ, ndị asị ha na obi dị m anwụrị and achọkwa m ime appreciate, achọkwa m ikene onye ọbụla, ọ dịrị izi onye ọbụla tinyegoro aka n'ịgbadata na East bụ our top men, ndị aka ji akwa anyị, maka onwe ndị aka ji akwa ụmụ Igbo, mana onye ọbụla nwekwe nke, mana onwe ndị akpọ afa kịta akpọnye ya, maka na ọ bụrụ na agụwa na agụnyere ịma na onye iro sowe egwu. Asị m ka nkene unu, maka na ana m afụchazi estate development gwogwogwo nke ọzọ everywhere na-akpọtụ, ndị nke na-arụ indọstrị na-arụ, ndị nke na-arụ factory na-arụ, onye ọbụla aka ya dị n'ije ahụ. Asị m ya gazie ya jikere ụda ha dọtụnata ụmụ nwanne anyị ndị ọzọ ka anyị nawa na be anyị ahụ. Osisi a na-egwuri nwoke n'anya ugboro na-abụ, osisi a na-egwu nwoke n'anya ugboro na-abụ. Ekene m unu ụmụ Igbo, ekene m unu, ya gazie.